Akwa na loba. Obere nwa na-emesi ife ike. Ude gị na-ede n'ụwa niile. Karịsịa. Ebe ọbụla mbụ ya na-akpọtụ. Ịmakwa orugo otu izu ụka anyị ji abịa ebe a bịara mmadụ ka nkọ anyị laa. Tata Chukwu na-ebere anyị fụrụ. Ana m enwekwa n'efe. Hey! Otu anyị bịa taa fụ ka m kwere na mkpa anyị ọgwụgwọ mere. E ga anyị ga abịa fụgo taa ka anyị na-agụ nọrọ enwe nwe obere ihe anyị chọrọ ka imere anyị. Akwa na ọba. Nọ ndị ichie. Ọ na-amalụgo na ka omenala si wee dị. Anyị nwere matakwana onwe anyị ga-efu n'unu bụ ndị ichie. Anyị ga-ebidogo n'ịtụ nzu na ka omenala si n'ekwu. Ọ ga-adịrị unu mma. None. None. Onye si omenala Igbo aya dị ya. Kwuru asị akpara nzu n'aka ma na ihe ọma abịago na ịma na ihe niile ma na ndị mmadụ amara na nzu nwere nsọ. Onye ọbụla ji nzu, onye ọbụla na-emebi ihe ma onye ọbụla na-emebi onwe, onye ọbụla na-eme nke ada akwa nzu na nke. Akwa, nyoma ka ibi, nyoma ka ibi, akwa ọkụ na ọjị wee kene na ndị eji mara ndị Igbo bụ ọjị bụ ibe eji eziokwu ala wee na-asị na ọ ga-adịla anyị na mma ji bịa ka unu ya eji ụkwanụ wee na ndị ọba abụkwa na ife na-emegide mmadụ ka ndị mmadụ si akọ maka abụọ na maka Chukwu okike adịghị ekwe ka ajọ ife ma anyị ije ya maka ije ya warara serere warara none biko unu na-echetukwanụ na ba ka m bịa bụ Akwa na-aga? Ọnọdụ na-agwa ụmụ be nke enyu na ivu na-ebu nwa bụ akwa ana m adị ego dị na buutu nọn unu gwa m ihe unu ji maka ya wee bịa ka ọ nwe ndị mụ na afa ụmụaka chịchọta m na ha ihe mere nọba akwa ihe jọrọ njọ n'ụwa bụ agụ ịdị n'ala mmadụ na ihe ọrụ ọrụ ihe nke bụkwa eziokwu na nwatakịrị nọ n'obodo oyibo amagharị ka mgbe na-amagharị na-anaghị anụkwu asụsụ Igbo nọketere mmabatasị na ya ọ ga-awụzi igwe obodo anyị igwe anyị na onwe anyị wụzi ndị okenye nọ n'ebe a na-achịkwata ihe ka mgbe na ọzi ya bata ya bịa bụrụ igwe ọma asụ Igbo ọma omenala ya ka m ji wee kpọta onye ahụ nnukwu enyi nwoke onye nwa bụ igwe obodo anyị mụnwa bụ Onogwu ọ kwesịrị ịbụ igwe ihe anyị chọrọ ime ka ị mere anyị nwatakịrị a gba ya isi n'ọhịa ekwela ka ọ rahụdo ụra cheta na ya ga-abụ igwe ọkwa na ọjị n'ime ụdị otu a gị edeme na ebe ibe ya nọ anyị banyere igwe na-emekwa ihe ọzọ nọ n'ime ọ ya ka anyị ji wee bịa akwa ife okwu bụ eziokwu akwa ọ bụ na ịgbanye ya isi n'ọfịa ọkpọ ekwo nkọ akwa gbanyekwa isi n'obodo Igbo ya na warakwa olu ụmụ nwaanyị ndị ọcha kebie ka uche pụọ n'igwe a na o kwesịrị ịbụ igwe okwu na-amaka nnọọ na Alịọba ihe m chọrọ ikwu na Alịọba abụkwa n'ebe na-emegide mmadụ anyị na-abata panọ ndị mmadụ anabata ihe unu bịa ma mma o nwere onye a ga-abụ akpụ isi wit n'ụlọ si n'ọdụ atị ya ụtọ and ogologo kwadoro n'ụka mgbede ka esi wee kọwa ihe mụnwa na onwe m na-ekwu mụnwa bụ akwa eze akwa tụwala akị na ọba ego dị na buutu na-agwa unu ga-arapụ ya bụ amadị ka ochie igwe maka na onye na-efe eze eli ya mụ nwee isi gị ka m kwado gị ọ bụkwa na mmenyenwu gị ọgwụ ị ga-eji wee bụrụ ya bụ igwe mana aka m adịrị ya na onye fe eze eli ya gbanwe isi unu na m ga-enye unu ọgwụ ka unu wee je wee chukwu mmadụ na ochie nọ n'ala nna ya ada emekwu ya eme ọkwa alụ mgbe na-asị na anyị ga-akwụsị ya bụ omume ọ bụrụ ihe ga-ewebe ya igwe mana nke ebe okwu a nkenke ịtụ unu ga-eme bụ ka m ngozie unu ihe koke ihe karịrị ya bụ igwe
mana akwa m kwesịrị ife ya ka nne kwesịrị ife m. Tapịa wepụ ekwentị gị, m ga-enye gị ife karịa nya bụ ihe ka ije mara ihe ka eji wepụ echiche ndị ile a. O nwere ụlọ izu abala gị iwere metụ ya abụ emesi osogbo ụmụ ekwubegwube na m tọrọ ya atọ ekwubegwe na onye nwa ga-efe m. onye ama na onye Chukwu na-edu wepụ aka gị, Chukwu kpọọ ya okwu na ọ ga-abụnye bụ igwe, ọ ga-abụnye bụ igwe. Anyị ada asị kpọrọ m aka nọmba kpọrọ m ya kpọrọ m akara iji nweta ego n'ụlọ akụ gị. Achọrọ m imele ife ahụ bụ mmele gị ilozi onye bụ igwe. akara m ji enweta ego n'ụlọ akụ ka akara ekwentị m. Akara ụlọ akụ gị kpọrọ m ya. Unu nwa ka nsụ kpọọlụ nụ m na onwe ndị na-eche m ọkwụrụ ụfụ ndị vigilanti bịa ka ma na-ahapụ. O nwere ike nwe ihe na-eme n'obodo ka ndị 21 81 13 45 57 Bank Africa. Emeka Okafọ. Nana phone dike kwa mihe phone. Bọ́dọ̀ mọ̀ nke gị onna. Mmụọ wetekwa nke m. Bọ́dọ̀ mọ̀ nke nwanna obi ka ọ dị m ọsọ. Akwa ejikwa n'ihe eme gị. Nkwe m ya n'isi. Bọ́dọ̀ efu onye nke gị ka ọ kpọrọ m. Bọ́dọ̀ m ka ndị. Akwa? Iche na iche na kama. 00. 3 4 5 6 7 8 9 nyukwe enyo 10 million kwa Joseph. Hai, aka m bunye ya n'iji aka m chetere ya ọmụnwa. Na akara ntị gị biko nụ kama. Hey! Ọ tụrụ ozugbo. Akwa 10 million naira. Ego anyị unu bụ ka unu wee rapụ nwa amadi anya chi ego. Onye Chukwu goziri mmadụ nwere ike napụ ya. Wadu na ego amara ife m ga-eme na ndụ unu na-enye chi ya na maazị ego dị na buutu. Ọgwụ na-abịa na-enye unu ọzọ. Enye na m ego dị na buutu. Ala ụmụ ọba ada emejọ mmadụ. Unu wele ego unu eje mee ihe kala igwe. Rapụ na ọnya. Oke onye lụrụ ya rapụrụ na ya ndị mmadụ anaghị unu. Akwa m akwado. Achọghịzi m igwe mma akwadie ụbọchị oyi echi igwe mụ na onowu ga-eme ọda ụda akwa anyị agwa gị ụbọchị oyi echi igwe olu ụbọchị afọ kpọọdụ m ga-abịa m ga-eme ya ka ọ mata na ego dị na anyị ada emegide mmadụ ebe anyị na-eche ebe ebe echiche ọma na banụ anyị na-ekwu ihe anyị si ugbu a m gaa na ụlọ akụ aga m amakwa jijiji na aka ihe akwụkwọ ebe m na-aga egbu Akwa obi na-eti akwa ọwụghị ihe anyị chere ka anyị kwuru akwa anyị kwuru na ị na-akwọ nka na-akwụ ụmụ nwoke tata ka m nwere n'aka gị ọkwa na social media ya ngwa were 10 million nye 10 million 10 million 20 million ihe abụgide dibịa agwọgide ọgwụ a gwọọ ya na nka ihe agwọ ka nka agwa ebe ezigbo mmadụ ị ga-agwọ ka nka ị ga-emerụ ya n'isi nga ugbu a m jụọ ndị nna m ma dibịa ọmara m ego ala na dibịa aka na-ekwu chọọchị ndị pastọ na-emegheri nna pụta ka anyị pụọ aga m abụzi dibịa social media ka na-ayọ ụbọchị nwaanyị echi igwe mmakwu ya n'azụ ego dị na buutu gabanụ daalụ nọ unu ya eje nke ọma okwu unu ji bịa ka unu ga-eji wee na ala ụmụ ọba ada emejọ mmadụ obi kwuba na anyị kwenye n'azụ nwere ife na-eme na anyị na-adị ọfụma abịa ka njekwu ndị chọta m nne m ka nkọtara gị akụkọ ya ma ịma na ị nọ n'obodo ịmara ya na-akọta ọ ka ngwa gị ya na nna-achọ ịkọrọ gị na mpa m na onye nwoke jere na nke Akwa tiwara akị ebe ha nyere 10 million naira each akwa nke ọba nke na-akpọ ego na njego na butasị ndị akọ na-alụ mmadụ ma nụkwa mkpakpa ụka na soshal midia ịma na ịmara ya na-agwa ya jere ịma nke nye m obi aṅụrị nye m ka ọlịa ọ sị mpa m ya nọ ya nwoke na nke e na-efe agwụ fabia ọzọ na ego ọ kalị ifugo ni anụ
mpa mama fukwa nke anụ wee gaa ọma fukwu ya ga na-agwado sọsọ ebe ọ ga na isiokwu ọ ga na-ekwu ma nke gbasara ya ma nke agbasara ebe nke ọ na-etinye isi ya ọnụ ịba mba nna m o were ya ewa ka ngosi gị maka na ịma na chigbo nna m eme isi ọ ka nne gị o nwere ọ na-ego dị nke anụ sọsọ m wee ga asị nga kwụ n'alụ mmadụ ego dị ka m na-agwa gị efe ihe na-achịkwa gị na asị na imesịa nke na ịbịa na ego dị na but ịma na ya na-eti ịma na sọsọ maka ọ gị nwe ya gị nwa nwe ya ọ ka Chineke gozibere anyị Chukwu okike abịa ma gozibe